usoro iwu maka ndị ike dị n'obi akpọrọ Discrimination Against Persons with Disability Prohibition Act nke afọ 2018 ekwugo na nwere onye ọbụla bụ onye ike dị n'obi ya ga na-emegide n'ụdị ọbụla n'ihi ọnọdụ ọnụ n'ime ya ma ọ bụ n'ebe ọbụla o nwetara onwe ya. Maka osi na adị a na-enwe mkpesa na-ekpesa banyere na ụfọdụ ndị ji ụgbọelu akpa ego na Naịjirịa na-emegide ndị ike dị n'obi site n'ọlụ ha na-alụ ma ha na-eme njem bụ ndị ike dị n'obi. Ekwe ya jide wetara anyị akụkọ. Onye isi oche kọmishọn ndị ọrụ si na Anambra steeti barista Chukwuka Ezewuzie onye kwara arịrị maka ajọ omume otu na ndị ụgbọelu a mesoro ya n'ihi na ọ dịghị ahụsị ụzọ ọfụma kpọkụrụ minista nke ụgbọelu barista Festus Keyomo ka ọ gwa ndị nwere ụgbọelu na Naịjirịa ka ha na-eme ihe iwu kwuru dịka ọ dị n'akwụkwọ iwu nke ndị otu ụgbọelu mba ụwa IATA. Iwu kwuru na ndị ọrụsị nwere ikike ime njem n'ụgbọelu ma wepụrụ ha ọgbata uhie niile. Barista Ezewuzie onye kwuru nke a na Abuja oge ya na ndị nta akụkọ na-akparịta ụka n'aha ndị ọrụsị dị nde 35 ndị Naịjirịa ndị dabagoro n'ịkpa oke n'ihi ọrụsị ha kwuru na mmadụ niile nke gụnyere ndị ọrụsị kwesịrị ime njem ụgbọelu na-enweghị nsogbu ọbụla. Ọ kọrọ akụkọ etu esiri gbahapụ ya ma nnayapụ ya ohere ime njem ụgbọelu na-aga Enugu n'ihi na ya enweghị ike ịkwụ ụgwọ ọzọ maka onye ndu afọ 3 gara aga. O kwuru na agbanyeghị akwụkwọ mkpesa ma nkwupụta ọnụ ya nye ndị omeiwu nnọchiteanya nke etiti kọmitii na-ahụ maka ndị ọrụsị na nkwupụta etu ndị ụgbọelu si emegbu ndị ọrụsị enwebeghị ihe ọbụla nwere isi. Onye isi oche kọmishọn ndị ọrụsị a na Anambra gụpụtara ọtụtụ ihe ịtụ aro inyere ụgbọelu aka nke gụnyere iwepụta ndị enyemaka pụrụ iche imezi ihe mebiri emebi na ọtụtụ ndị ọzọga. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.